St. Patrick's International College Secondary School bụ nke dị na Ichi na Okporochi kansụl ime obodo Nnewi South bụ ndị nke gara n'ihu wee chekọba mmemme ha ji asị ụmụ akwụkwọ jee nke ọma maka ụmụ akwụkwọ ndị nke gụrụ n'ebe ahụ tinyekwara okubu nke akpọrọ ha iji wee bụrụ ndị ezi nnọchite anya nke ya bụ ụlọ akwụkwọ na agụmakwụkwọ dịgasị iche iche bụ nke ha ga-agụ na ndụ ha. Ozi a bụ ozi nke a ga-ewetara gị site n'aka onye nta akụkọ anyị bụ onye nke chịkọtara ya bụ akụkọ n'ụzọ pụrụ iche. Okwu ya na oge mmemme ahụ, onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Reverend Sister Maria Nwankwọ kọwara na ịgụ akwụkwọ bụ ije njem nchọpụta maka mmụta, amamihe na eziokwu nke ụlọ akwụkwọ ahụ St. Patrick's International School na-agbasi mbọ ike inye ụmụ akwụkwọ ya. Reverend Sister Maria mere ka amata na kamgbe eguzobere ụlọ akwụkwọ ahụ na ahọ 2022 ha agagụgwo n'iru ma tụrụ ugo na ule WAEC yanakwa NECO yanakwa asọmpi dị iche iche nke ha gagoro.